ndebe anyị bịakwanụ nụrụ na egwu alakịrị pụta alapụtagokwanụ lekshọla anụ nwa unu na-afụ ebe a nke bụzi na-akụpụrụ ya sepụrịtela manda bido chekadandu ka n'ahụ ewee na-akọwa na ife unu na-afụ ebe a na-eme na Awushi politeknik na lekshọla anụ nwa unu na-afụ ebe a na-enwere nwata akwụkwọ na-akụziri akwụkwọ andị na ya bụ nwata akwụkwọ nwaanyị na ọmụkwanụrụ nwa ọfụ na ọnụrụ di nwa ọ mụrụ erubekwa 1 month lekshọla unu na-afụ ebe a wee kwachala ọkpị ya wee jebe na be nya bụ nwatakịrị nwaanyị ka o jee gbasa ntụrụgede ka o jee gbaa egwu alakịrị pụtụ ka o jee kwọ ịkwakerekwala nwaanyị n'okwu ya ka o ruru ebe ahụ ọmahụ na ụmụ akwụkwọ na-eche ya eche ọmahụ na-ekwechagoro ya ọnya wee na-eche ka ọma na ya bụ ọnya n'ọkwa ya ka a na-akọwa na lekshọla unu na-afụ ebe a n'oyisisigokwa akwa ya niile maka na ebe unu fụrụ ya ọ gbazikwa ọtọ oyi okwu otu mkpụrụ akwa n'ahụ wee dị n'ezie n'elu akwa ya bụ nwatakịrị nwaanyị na-enye nwa ala wee na-echezi ka o chinyeri ọkpa enu ka o tiwarịwa ka ọ bọwarịwa bifi mara ife na-eme eweta ụmụ akwụkwọ wee wuchie n'imu na ebe ahụ wee kụpịa ife na-ekweri ya egwu amakwọ na ọlaga ala ka ọ na-akwado ịra ala ka ọ nya ma ebe o medebe na ife onyonyo anyị fụrụ ebe a bụ ebe ọ gbazi ọtọ ụmụ akwụkwọ wee were ya wee na-akụ ife tinka koropan wee were ya wee na-eme ife egwuregwu wee were ya na-eme ife ọchị onye asị ya sekpuru ana onye asị ya kwụrụ ọtọ onye asị ya pụta n'ilo onye asị ya nka nwoke kwụrụ ọmazị ife ọya eme jebe ejebe adị ya mma nawa anaba adị ya mma o were aka wee kpuchie ihu ya eje ka eseta ihu ya ọ na-ekpuchi ihu ya na-ezo ihu ya mana unu fụzie ntanta ya ebe ọ na-akụ mgbịrịmgba gbagam ala azịkwa mo gbagam ejidegokwa afa mo gbagam inetizie ntanta o ji wee bịala nwaanyị mụrụ nwa ọfụ o wee ha ka amụọ tụkwụ wee dị ka nke oke ọkụrụ ya mgbịrịmgbati ibe a ọkụrụ ya mgbịrịmgbati ibe a so mkpụrụ amụ bụ ife juru ebe ahụ o nwekwa amụ m fụrụ were ajị kpochisie ebe niile onye bịala nwaanyị ku nwa n'aka ifela na-emekwa nwoke nwaanyị arịa na-agba mmiri ọ bịara ịṅụ mmiri ala ya enye nwa ka ọ bịara ime gịnị kedu ebe o ya ebido nwaanyị mụpụrụ nwa ọfụ nwa erubeghị 1 month ka ị bịara ịla nwaanyị ahụ ya atachisibeghị ọ bụgo na nwaanyị a chọrọ inye ọ bụla amụghị adị ka amụ oke ka iji wee bịa ịla nwaanyị mụrụ nwa ọfụ ebee ka ọ ya abanye ọ ya emetụ nna ebe ka ihe ebido ya ifela na-emekwa nwaanyị ahụ ya ka ya oye ka ibu amụ adị ka amụ oke ka ị bịa sonye ma amaghọ na ibu ọya bịa ka ibufee nwatakịrị a mụrụ ọfụ ka ọ ṅụrụ n'ala ifela na-emekwa ị na-ekpuchizi ihu ka ife ị na-ekpuchiri ihu ịdị ọzọ proud of ife ibe ime ị na-ezozi ihu ya ezo ya ka unu fụkwa ụfọdụ alụ ndị lekshọla na-atọ ewee na-akọwa na ya bụ nwatakịrị na lekshọla gwara ya na ọ bụrụ na ọ bọghepụghị ọrịa na ọ bụrụ na o meghepụghị ọkpị ya ka ọ gbaa mishọnarị jọni na ọ ya pasịkwa ya nnene akwụkwọ anyị enene na ife o ji wee bịa ife abụ ka o meghepụrụ ya ọkpa o deziri ezam o deghị ezam ọ batara na klaasị ọ batara na klaasị na ọ ya pasịzi ya unu na-anụkwa n'ụdị akụkọ ya mba efu papa dị etu a so na ife anụnwa ụmụ akwụkwọ na-eme ndị lekshọla ibe ya ọ na ọha afụ ya ka ọ na ọha anụ ya ọ bụkwa na ọha anụ ya na-akọ ya mgbịrịmgba na ntị ka ọ nụkwa ya ọfụma nya ife ụmụ akwụkwọ na-ewepụta sefa na fabi imegheri ife afa na-emegherizi ọ na nwoke aha afụ ya n'ihu akwụkwọ o ji wee jebe ka nwata nwaanyị na-enye nwa ala ka o meghepụrụ ya ọkpa ka ọ laa ọ bụrụ n'ụlọ nke nwaanyị ka ọ bịara ma bafụ eji awụ nwa ahụ ma bọketi nwa ma ife niile nwa ọdọ n'ime ebe ahụ Chineke ekwekwana ife ọjọọ ife ụmụ akwụkwọ ma nwoke a ọdọkwa ịka akọ ifela ọhọ nke ya andị ụdị ife amecha kịta enwe ike ịchụ ya na skuulu andị nwunye ya na ụmụ ya kedu anya ya eji wee na-afịa tinyekwanụ mma unu n'ọbọ ndị lekshọla tinyekwana ya n'ọbọ ụmụ akwụkwọ kịta ha amụrịzikwa soshal midia dịzikwa ị nwekwara ike ịbịa agbanye foonu na-evidio iyi ya ama ị na-emegheri ịbịa be mmadụ onye ịbịa bịa eyipụbe ha akwa ya ịgbago fụrụfụrụ isisi akwa nke oyesa ụmụazị kpokọrọ akwa weluzie uwe na-eme ife ịkpa amụ unu fụ ka eti wee kpokọrọ akwa nwoke a unu amarụ na what auto cannot do does not exist ịfụrụ ọtụ ịfụrụ gbagagba ụfọdụ ama na ụfọdụ ahapụ gbagagbafa ka ọ na-akọntrolu fa ịhapụkwa gbagagba ka ọ na-akọntrolu ma lụkwanụ ihe end n'ife ifele ihe end na soshal midia ihe end na ebe ya bụ inweta onwe ya manya a na-azụ n'ọgụ anya ife ya da-azụ ebu ka ihe esi gbuo onwe ya ka ihe esi gbafere ka ihe esi wee jezo nya bụ ife ya dị nya agwọ onwe na enu ka di mkpa ha ntụasi wee jebe na nke nwata nwaanyị ku nwa n'aka ku nwa ọfụ n'aka amamebe a ya adọba nwa ọfụ nwa wee na-ala ọtụ na ya ekwu ya n'ahụ ka ebe ka ya adọba nwa ikpolelu dawuo nwa nwoke mmadụ
tinyelu nwunye ya na skulu na-akwụrụ ụgwọ akwụkwọ esi ya gịnị na-ebi ịgba nwunye ya sa ntụrụgede na-ebi ịgba nwunye egbuola kerepụtụ missionary journey ka iji wee bịa ịdawurie nwatakịrị a mụrụ ọfụ jee tawa afụ njọ uo mbọtụ ọzọ ijebekwa